Nwunye aka na-achị Anambra Steeti Odoziakụ Dr. Nonye Soludo akọwago na onyinye kachasị onyinye mmadụ nwere ike ịnata n'aka Chineke bụ onyinye ịdị ndụ wee kwuo na ọ dị mkpa na onye ọbụla ga-eji ya bụ onyinye Chineke nyere ya bụ onyinye ndụ wee mite ezigbote mkpụrụ na ndụ ọhaneze. Nwunye gọvanọ nọ na-ekwu okwu n'obere mmemme achịkọbara maka ncheta ọgbụgba afọ 54 ya n'Awka were otu aka na akụkọ ọbụla were ọnọdụ na ndụ ya na-egosipụta amara Chineke bara ụba n'isi ya nke kwesịrị na aga na-ekene Chineke oge niile iji wee gbaa osialị maka ịma mma ya. Nụrụ akụkọ ya n'ozuzu oke. Ihe karịrị 500 na ụma ndị enwere ọka ọra ha ndị gụnyere ụmụ nwanyị ajadu na ụmụ nwoke ajadu bụ ndị nwetara ahụike n'efu. Ebunyekwara ha akpa osikapa, akpa agwa, mmanụ na imerime ndị ọzọ. Nwunye gọvanọ steeti a bụ onye nke kwere nkwa n'ihu na ezigbo mkpụrụ ka ọ na-akụ bụ nke ga-ewebata ezigbo ihe na steeti a. Odoziakụ Soludo kwukwara na ihe kachasị mkpa na ya bụ emume ọ na-emerube bụ ụbọchị a mụrụ ya bụ iji kụziere ndị mmadụ ihe bụ ịhụnanya nakwa ọyị ma dụ onye ọbụla ndị gbakọtara iji kene ya maka ndụ nke o biri n'elu ụwa ka ha kwadosie ike n'ihe gbasara ịhụnanya n'ihi na ọ bụ ịhụnanya ka ụwa ji aga n'iru. O kwukwara na ihe kachasị mkpa bụ ezinụlọ ọbụla na Anambra steeti a kwesịrị inwe ugbo azụ ụlọ ma kwunwe na ọ bụ sọnsọ ya bụ ihe ga-eme ka ndị oke ọnụ a na-ere n'afịa bụrụ nke ga-agbada n'ihi na ịba n'ọrụ ugbo bụ ihe ga-ebenata agụụ na steeti a. N'okwu ha dị iche iche ka onye Anambra State Commissioner for Women Affairs nakwa Social Welfare bụ Odoziakụ Ifi Obinabọ, onye ọchịchị nchere oge nke Idemmili South bụ Odoziakụ Amaka Obi nakwa onye Executive Chairman nke Anambra State Universal Basic Education Board ASUBE bụ Dọkịta Vera Nwadinobi na imerime ndị ọzọ bụ ndị kwuru okwu otu nwunye gọvanọ si welu ndụ ya na-enyere ndị mmadụ aka ka o si wedata onwe ya na bụ nke ha agaghị akọwapụta ma kpekwa ekpere ka Chineke na-agọzi ya mgbe ọbụla. Odoziakụ Soludo bụ onye kekwara ihe karịrị 1,000 mkpụrụ akụkụ nyegara ndị mmadụ n'iji kwado ya bụ amụma nke bụ Free Seed Program. Onye Head Civil Service nke Anambra bụ ọkaikpe Theodora Iwegbe, onye kọmishọna na-ahụ maka ahụike bụ Dọkịta Afam Obidike nakwa onye kọmishọna na-ahụ maka Local Government and Chieftaincy Affairs Mr. Tony Collins Nwabụ nwanne nakwa onye Anambra State Women Leader nke Apụga bụ Odoziakụ Esther Onyekesi na imerime ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme.